kegi kene mukemo akwala bisa kwa gị emewe ihe ọzọ ị na-ajụkwa ajụjụ ị chọrọ iwe onwe gị n'ala o ọ bụ ka isi eme ezigbo Igbo ọ gaghị eji m n'ọnụ anyị nọ n'ọchịchị onye kwuru uche ya nkwute nke ọma iwere emere ihe ma mkpu oge na-ezighị ezi o tufuo ya ma na-egbule m egbu kwaba okwu ka tiwara maka oyibo sugbe Mama Africa anyị nọ n'ọchịchị demokrasi onye Igbo chi a Naịjirịa elu ụwa ga-emebi sama ajụjụ Mama Africa anyị nọ n'ọchịchị demokrasi onye Igbo chi a Naịjirịa elu ụwa ga-emebi sama ajụjụ sama ajụjụ sama ajụjụ Naịjirịa niile sama ajụjụ onye ajụjụ adịghị ọrụ ya ka ọwụ ya ikwuru eziokwu Mama Africa anyị nọ n'ọchịchị demokrasi onye Igbo chi a Naịjirịa elu ụwa ga-emebi sama ajụjụ Mama Africa anyị nọ n'ọchịchị demokrasi onye Igbo chi a Naịjirịa elu ụwa ga-emebi sama ajụjụ sama ajụjụ sama ajụjụ sama ajụjụ Naịjirịa niile Hausa na Yoruba sama ajụjụ onye ajụjụ anaghị efu ebe gwa anyị nọ n'ọchịchị onye kwuru uche ya mama o iwere emere ihe ọwụ ya ka ọwụ ya ọ ya mere oge kemgbe Naịjirịa chọwara onwe ya ihe karịrị ọgụ afọ abụọ na ise agala anyị achịtụbeghị Naịjirịa ọ bụ sọ Hausa na Yoruba na-achị ọ bụ anyị ka o si n'aka ụmụ Igbo ọ bụ anyị na-eme onwe anyị demokrasi ma atanụ oge na-adịghị anya ndị a na-achụpụ ha n'ike mana ajụjụ m na-ajụ bụ sị ọ bụ sọ Hausa na Yoruba bụ ndị Naịjirịa sama ajụjụ Mama Africa anyị nọ n'ọchịchị demokrasi onye Igbo chi a Naịjirịa elu ụwa ga-emebi sama ajụjụ Mama Africa anyị nọ n'ọchịchị demokrasi onye Igbo chi a Naịjirịa elu ụwa ga-emebi sama ajụjụ sama ajụjụ sama ajụjụ Mama Africa Hausa na Yoruba sama ajụjụ eme nwaanyị ka emere ibi ya obi adị ya mma onye si na m ekwugbuola onwe m oge egbuola onwe ya oge ji na-ama mmeji abalị ọ na-ewe arụrụ anyị aga enwe ara na-ahụ abụ ọwụ ya ka ọwụ ya Obasanjo achịala Shagari achala ma ọ tọla ma ọ mee na-achịkwa Buhari abanye a na-ekwu ka a na-ekwu Babangida abatakwa Babangida achala Naịjirịa ọ dịkọtala kpọbata shomikom a na-ekwu nka na-ekwu oge na-adịghị anya Abacha chụpụ ya n'ike Abacha wee bata n'oche ọ tigidere anyị wee nwụọ n'oche ọchịchị Abu Salam Abata oge na-adịghị anya ọkpọghachi Obasanjo Obasanjo abata ọ tigidere anyị wee kpọbata ya adụ ụmụ Igbo
niile Nigeria elu ụwa ga-emebi zama ajụjụ Mama Africa anyị nọ n'ọchịchị demokrasi onye Igbo chia Nigeria elu ụwa ga-emebi zama ajụjụ Mama Africa anyị nọ n'ọchịchị demokrasi onye Igbo chia Nigeria elu ụwa ga-emebi zama ajụjụ Baba magi si abuko ba go ba de nko. Imagine where you were just here na manu o. Mani sujo ya ya loge manu naka. Omu Igbo nile. Ya ji kata na aka no fu obi. Ai de we mmeli. Mama Africa I know not teaching democracy. When you go to Nigeria, hello, what the baby, Sama Jojo. Oh, Mama Africa. I know not teaching democracy. When you go to Nigeria, hello, what the baby, Sama Jojo. Sama Jojo. Sama Jojo. Sama Jojo. Sama Jojo. Nigeria, Sama Jojo. Africa, Gentlemen, as you can see, our great nation is turning to something else. And the person in position in power, the president, is not doing us any good. Well, the problem is that we have to remove the smoking firewood to progress. But this smoking firewood is in water. No. Let me tell you something. Only $5 million I will execute this mission, and the president is back. One touch. Right. $5 million. Now you take a bite. Take a bite. Take a bite. It's called apple of love. Yeah. Yes. Apple of love. Are you okay? Apple of love. His Excellency, are you okay? Isi ike mana nwanyị gburu gị ọ dị egwu aha gị wee bụrụ sorry. Imagine since man wey go die for foolish man backyard. What a pity. Oh, ịma nke ọzọ. Isi n'isi ike nwanyị gburu gị. Isi n'isi ike nwanyị gburu gị. Isi n'ịkpọrọ akpọ nwanyị gburu gị. Ajọ nwoke nwanyị gburu gị. Arụ emeghị nwanyị gburu gị n'ụwa.
nwanyị bụrụ gị isi n'ịkara aka nwanyị bụrụ gị lee Samson na Baịbụl nwanyị bụrụ ya n'ụwa ọmụ ihere nwanyị bụrụ gị arụ eme-ege nwanyị bụrụ gị ije lọgụ siri ike nwanyị bụrụ gị n'ụwa na ihe mgbu dị na nwaanyị iwe okorobịa ọwa gwabeghị ya ịhụnanya kpuru isi n'eziokwu nụrụ akụkọ m na-akọ ihe di ya mụrụ ihe akụkọ a mere eme n'ụwa anyị nọ na ya o nwere otu nwoke nke kpatara akụnụba ọchịchị dị ya n'aka ihe sịrị ya ka ọ na-eme ịbịazie na be ya ndị nche juru ebe niile tupu ịfụ ya anya o sikwara ike mana otu ọnwụ si bịa ị ga-aghọta nwoke a lụrụ nwaanyị ọma mana anya dị ya n'iko ọfụ nwaanyị mara mma ọ naghị ekwe ya n'ite ọtọkọkpọrọ ya lagbuo ọtọkọkpọsa ya iko mana ahịa na-atọ ụtọ ka eji echiri ya nya ya o ruru otu mgbe ihe dị egwu wee mee ewuga onye rụka ofu n'anya ndị iro ya dị ọtụtụ iwe dị ha n'obi iko ndị iro ya wefụrụ ntụtụta n'aka eme n'ila ya ha wee baa nkata ọjọọ otu esi egbu ya ndị iro ya mara nke ọma n'ihe nwaanyị na-amasị ya ofu nwaanyị eziri ya anya dị ya n'iro ọnwa abalị agbaka ọ na-ehi ụra ndị iro wekwe n'isi oge akara ka eruwo o ruola n'omume ndị iro wee jikere were ọsụkọsụ bulie gaa ala bekee jeruo n'obodo ndị ọcha ụfọdụ ụmụ nwaanyị ndị ọcha ndị kacha ibe ha mma ndị nwere figo 8 asapete nwaanyị ọma elele chọlụ n'eziokwu a mara mma mana obi tara mmiri ụmụ nwaanyị ndị ọcha obi fere ha n'azụ ha wee kpa ihe kworo bịa ụmụ agbọghọ wee kwere ndị iro wee kwe n'isi ewee bupụta ego akwụọ ha ezigbo ụgwọ millions of dollars ụmụ nwaanyị wee nara keji obi n'azụ o ruola mgbe oge eru ha wee nwee njikere ayiri ministet ya iri showbak ya tee pankeki n'anya tee aịbasụ ha ndị iro enye ha apụl ha wee tinye n'akpa ha apụl etinyere esi apụl eji egbu ozu ọ bụ onye ka chọrọ igbu ọ bụkwa nnukwu ọgaranya ka ọchịchị dị ya n'aka uju ejighị ha uju ejighị ha ụmụ agbọghọ wara anya ha wee sọpụ njem ha na-aga sekemsekemse ha wee banye nnukwu elu na-ata na Abuja ha wee gbatuo nnukwu elu ụgbọala wee kwọrọ ha ọ bụ ole ebe ka na-eje n'ụlọ nwoke aka na-eje ha wee rue na be ya ihe dị egwu mere eme ndị nche juru ebe niile o ruola n'omume ugwu eberela na mgbagbu akpọ nwoke a n'ekwentị si na o nwere ndị na-achọ ya n'ebe ụmụ agbọghọ ndị ọcha ha jikwa flawa n'aka obiba suicide mission amalite ụmụ agbọghọ ha ji flawa n'aka obiba nwoke asacha okwu ya ọ maghị ndị ha bụ o wee banye n'ụlọ ya mebe onyokomika ya o wee hụ ndị na-achọ ya ndị nche gbochiri ya ọmalịcha ụmụ agbọghọ bịama ha ji flawa n'aka nwoke a wee nwee mkpali ọ dịghị ya ka ọ bụ narọ ọ dị ka ọ bụ silenda ọ naghị ekwe ya nchicha nwoke agwa ndị nche si ka na-abata ha ewee na-abata ha were chere ha dị nwoke a wee pụta ewee kelee ya a na-ekwu nka na-ekwu ụmụ nwaanyị wee bulie a na-eme aka ọjị aka ihe ekworo bịa ụmụ nwaanyị wee guzo kelee ya nke ọma si onye ọchịchị dị mma anyị bịara ikele gị ọchịchị gị ga-esi mma ndị mba ụwa zitere anyị ka anyị nye ego onyinye anyị kelee gị ha ka bụ okwu n'ọnụ ma na-emolu regerege agọrọ ya egwu ịhụnanya nwoke a wee nwee mkpali enye ya flawa n'aka ọ nara jide a na-ekwu ka na-ekwu isi kopu dị mmadụ nwoke elekọta anya amaghị ihe ọ ga-eme ụmụ nwaanyị mara mma anya ya sọrọ ndị mara mma o wee lekọta anya o wee gwa ndị na-esụzọ ya ka a pụọ n'iro ndị na-esụzọ ya pụọ mana oge ezughị ike o wee gwa ndị nche na ha nọrọ n'ezi ọ bụrụ na onye chọ ya
asị ya na nọghị ya ọ jere obodo oyibo ọ na-anara ezumike ọkpọrọ ma gbọwa nkaka banya n'ime ụlọ ya o wee gbachi ụzọ ya were flawa dosa ọ bụ gịnị ka ọ chọrọ ime n'elu bedị ka na-eje lọbụ wee bido a na-esusorịta ọnụ etinye ya pụlọ n'ọnụ o mee ebe ọnọda n'amaghị ihe cheresi apụlụ ndị rogerego o rụole mgbe o jeru ike wee gbuo ya mgbe o richara ihe gụrụ ya ụra wee tụwa ya nwoke a wee nye ụra a na-ekwu ka na-ekwu ọ naghị ekusume ụmụ agbọbịa wee mara n'okwu dị ume ọtọmegbu ụmụ agbọghọ wee jikere wee gbapụ ụzọ ya wee pụọ n'ezi gwa ndị na-eso ụzọ ya si ya nọ na-arara ụra ọ so onye akpọtela ya nọ na nara ezumike emechala ọ ga-apụta ụmụ agbọghọ wee pụọ banya n'ụgbọala ha wee gaa n'ọdụ ụgbọelu wee banya n'ụgbọelu ndị iro wee mere ịwa wee na-ajụ ajụ ogosi ọ bụ isi na isiri ike nwaanyị gburu gị isi na ịkpọrọ akpọ nwaanyị gburu gị ka o onye ọchịchị ọjọọ nwaanyị gburu gị arịanege nwaanyị gburu gị ọkwesị na ịkara aka ọkwesị na isiri ike nwaanyị gburu gị ajọ nwoke nwaanyị gburu gị arịanege gburu gị sense man wey die for food. Onye nọ n'ụwa lezi onwe ya anya n'ụwa onye nọ n'ụwa lezi onwe ya anya n'ụwa brọda onye nọ n'ụwa lezi onwe ya anya n'ụwa onye nọ n'ụwa lezi onwe ya anya n'ụwa sista onye metara n'elu ụwa ọ bụ ya ka ndị n'ụwa ga-eche echeta ya n'elu ụwa brọda onye metara n'elu ụwa ọ bụ ya ka ndị n'ụwa ga-eche echeta ya n'elu ụwa mama okike Chukwu enweghị nkegharị ọ bụ okike Chukwu
Oji white mom. Oju akobi apawa na alu mejeja. Oga de mara de ma. Oye. Owa ni le mo ni o. Oye no wale jo we anya no wa e. Oye no wale jo we anya no wa brother. Oye no wale jo we anya no wa e. Oye no wale jo we anya no wa sister. Oye mere keje. Oye me sara melo wa. Abu ye kama tinu wa bejeje kaya melo wa brother. Ate mone lo talo na Nigeria primary. Ya kama pise kisa wo. Ana ye brother. Ebo ne si na wa. So na. Oh dia pai wa. Onyo manugu na mo. Dalu meje so dadi. Uwa ni kwa gipo. Ese ni kawa.
Abonye na-akpọ. Abụ Pascal na-akpọ. Kere maka ndị aba na-emekwa. Pascal onye? Ga-echezoro ezigbo ọyị gị Pascal ọcha bụ ụtọ. Echekwa na ezigbo mmadụ na-akpọ. Ama m na ọwa enyi mere enyi ya. Pascal, ụka anyị kpara akpa ije mewe ihe ọzọ, ọ bụ ka isi eme? Hapụkwa na oge ma ọ ga-ewute gị kama ị ga-aghọta. Nke a gaala, chefuo ya, ịnụgo. Matakwa na oke echiche na-ebute ọrịa ọbara mgbali elu. Oke, ọ dị mma. Ebe m na-aga aghọta. Jide uche na echi m akọ bụ ndụ. Eleghe face, anọ m ya. Ọ bụ ka isi eme, ọ bụ ka isi eme. Ọ bụ ka isi eme, ọ bụ ka isi eme. Oke amara akpa isi ga-eji ekwe ya. I were nke gị nyere m nke m. Akwọla bis akwọ gị ije mewe ihe ọzọ. Ị na-ajụkwa ajụjụ, ị chọrọ iwe onwe gị n'ala o. Ọ bụ ka isi eme, ọ bụ ka isi eme. Ọ bụ ka isi eme, ọ bụ ka isi eme. Ụka mara akpa isi ga-eji ekwe ya. I were nke gị kenye m nke m. Akwọla bis akwọ gị ije mewe ihe ọzọ. Ị na-ajụkwa ajụjụ, ị chọrọ iwe onwe gị n'ala o. Madina Ati digi neze miwe digi na mkurebi Why? Anya tarabu omebi tarabu pomanya Itu onirondo na ya pwasu karana uo Akwam na zukwam na muna lara pomaka Ina jukwa dijo Akima ime ya Ọ bụ ka isi eme, ọ bụ ka isi eme. Ọ bụ ka isi eme, ọ bụ ka isi eme. Oge amara akpa isi ga-eji ekwe ya. I were nke gị kenye m nke m. Akwọla bis akwọ gị ije mewe ihe ọzọ. Ị na-ajụkwa ajụjụ, ị chọrọ iwe onwe gị n'ala o. Vote ni ije mezi anya ọfụma. Ọrọbụ ịbanyara n'ọchịchị imewe ife sọrọ gị. Igbo gbawa n'ime ọhịa ịpụta jụmanụ onye na-egbu. Why? Ihe oyi mere onye ọzọ etule maka amasị gị. Ị na-ajụkwa ajụjụ, ị chọrọ iwe onwe gị n'ala. Ị na-ajụkwa ajụjụ, ịgbachi ikpere gị. Ị na-ajụkwa ajụjụ, aga ịma imeghawo. Ị na-ajụkwa ajụjụ, ị na-echefu ụwa gị onwe gị ajụ na-eje bekọ jiri uche na eji m akọ bụ ndụ eleghe face anọkwanụ ya ndodi ọ bụ ka isi eme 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 mara akpa isi ga-eji ekwe ya. I were nke gị nyere m nke m. Akwọla bis akwọ gị ije mewe ihe ọzọ. Ị na-ajụkwa ajụjụ, chọrọ iwe onwe gị n'ala o. Ọ bụ ka isi eme.
Yeah.
kwano mi mere ya do wama. Ori ma bobo kwano mi mere ya do wama. Chibu na wande kwano mi mere ya do wama. Ele ye face imelo mala ne mano de kwoku. Owa mi be kwenu mala ne mano ga kwa sereno. Ojo so amakura ko ama kwa no so wo. Ne mano de danu. Hey! Agame buru no mama play. You be amon, piano. Mami yemele ya do wamo. Brother mo kwano mi yemele ya do wamo. The winning studio kwano mi yemele ya do wamo. Ibe kwene lumala de manu de kuoku. Ibe lumala de manu ga kwa seria. Ojo so amakurogo ama kwano so wo. De manu de aibe weno. Mame kule kumakala ka onya palesa ya wemba. Adelere no ae, adelere no ae, adelere no ae, adelere no ae, tanuku. Adelere no ae, timpoko. Adelere no ae, tanuku. Adelere no ae, tanuku. Adelere no ae, tanuku. Onye tisa sigaba o, onye ruobu agaba o, asiri bakuta di ma, una wande bebeziela, onye buwaze mazo o.
si anụ okwu gị niile otu awụ n'ezi okwu asị nke ikwuru m n'azụ agaghị efu ọmụ ma ji o mekwara m mara ihe onye abalị kọta si anụ okwu gị niile otu awụ n'ezinu okwu asị nke ikwuru n'azụ agaghị efu ọmụ ma ji o mekwara m ka m mara ihe onye Jizọs ga-aba onye iru abụ anya aba asịrị gbakụtara mma mụ na nwanne m emeziela onye okwu ọzọ eme ọzọ njakịrị gawa mmadụ sim ebele gị ya nwanyị kama ị ga-ekwu nke ziri ezi iwe mara njakịrị gagharịwa onye metara ogburu ọ bịara egbugbu ga-egbu onwe ya ogbu mmadụ ị ga-aba n'ụwa ịmara ihe ga-eme echi elu ụwa anyị nọ na-abụ anya brada onye zụtara ka onye ala onye Jizọs ga-aba onye iru abụ anya aba asịrị gbapụta n'ịgbapụ mụ na nwanne m emeziela onye okwu ọzọ eme ọzọ ogbu mmadụ ị ga-atọ n'ụwa omegbu nwe ogbenye o ji nke ya ala agba mezie egwu ebu ga-emezie brada elu ụwa anyị nọ na ya bụ anya ka onye zụtara ka onye ala onye Jizọs ga-aba onye iru abụọ ga-aba asịrị gbapụta n'ịgbawa mụ na nwanne m emeziela onye okwu ọzọ eme ọzọ akpọla bisa akpọla ije mewe ihe ọzọ ị na-ajụkwa ajụjụ ị chọrọ iwe onwe gị n'ala ọ bụ ka isi eme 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 ụka mara ba isi ga-eji egwe ya iwere nke gị ga-enye m nke m akpọla bisa akpọ gị ije mewe ihe ọzọ ị na-ajụkwa ajụjụ ị chọrọ iwe onwe gị n'ala onye Igbo chi ya Naịjirịa elu ụwa ga-emebi sama ajụjụ Naịjirịa niile sama ajụjụ onye ajụjụ niile ọrịa ka ọwụ ya ikwuru eziokwu mama Afrịka anyị nọ n'ọchịchị demokrasi onye Igbo chi ya Naịjirịa elu ụwa ga-emebi
Sama Jojo. Mama Africa, I know not teaching democracy. When you go to Nigeria, you know what they may be. Sama Jojo, Sama Jojo, Sama Jojo, Sama Jojo, Nigeria, Nina, Hausa na Yoruba, Sama Jojo. When you just want to get, I don't know what you're doing. Mama, you were here many years. Oh, we are calling. We're getting some on the job by the other way. I don't know. I know they want to know. Oh, we are calling. Obasanjo Achala, Shagari Achala, Motala Mohamed Achewa. Buhari abanye, aneku Babangida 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 Achala Nigeria. Otikotala Pobota show me come. Hey, aneku kanekuno. Oke nadiyanya Abacha toko ya nike. Abacha we batanoje. Otigedala ye we wono chọchịchị. Abu Salam ya bata. Oke nadiyanya Obohachi Obasanjo. Hey, Obasanjo Obasanjo. Otigedala ye we bobata ya adwa. Ụmụ Igbo niile, Nigeria elu ụwa ga-emebi. Sama Jojo. Mama Africa, I know not teaching democracy. When you go to Nigeria, elu ụwa ga-emebi. Sama Jojo. Mama Africa. Akwala bisa kwa gị mewe ihe ọzọ ị na-ajụkwa ajụjụ ị chọrọ iwe onwe gị n'ala o ọ bụ ka isi eme ezigbo Igbo ọ gaghị eji m n'ọnụ anyị nọ n'ọchịchị onye kwuru uche ya nkwute nke ọma iwere emere ihe ma mkpu oge na-ezighị ezi o tufuo ya ma na-egbule m egbu kwaba okwu ka tiwara maka oyibo sugbe Mama Africa, I know not teaching democracy. Only Bochia Nigeria elu ụwa ga-emebi. Sama Jojo. Mama Africa, I know not teaching democracy. Kemgbe Nigeria chọwara onwe ya, ihe karịrị ọgụ afọ abụọ na ise agala. Anyị achịtụbeghị Nigeria. Ọ bụ sọ Hausa na Yoruba na-achị ọ bụ anyị ka o si n'aka ụmụ Igbo ọ bụ anyị na-eme onwe anyị demokrasi ma atanụ oge na-adịghị anya ndị a na-achụpụ ha n'ike mana ajụjụ m na-ajụ obosi ọ bụ sọ Hausa na Yoruba bụ ndị Nigeria Sama ajụjụ Mama Africa, I know not teaching democracy. Only Bochia Nigeria elu ụwa ga-emebi. Sama Jojo. Mama Africa, I know not teaching democracy. Only Bochia Nigeria elu ụwa ga-emebi. Sama Jojo. Sama Jojo. Sama Jojo. Sama Jojo. Mama Africa, Hausa na Yoruba, Sama Jojo. Eme nwanyị ka eme dibịa, obi adị ya mma. Onye si na m ekwugbuola onwe m, oge egbuola onwe ya. Otu abụọ dị. I know not teaching democracy. Onye Igbo si na Nigeria elu ụwa ga-emebi.
isi abụkọ bụ agụba adịghị nkọ nwanne m jụọkwa ha ime ji nwere ihu eji esi ya na mmanụ o mana isi jụọ ya ya alọghị mmanụ n'aka ụmụ Igbo niile ka anyị jikọta n'aka n'ofu obi anyị ga-enwe mmeri. Mama Africa, I know that teaching democracy. Only Bosia Nigeria, hello, what the baby. Sama Jojo.